dịka mbọ ha na-agba ịkwado ọchịchị gọvanọ Soludo iji wee fụ na enwere ezi nchekwa na Anambra steeti. Onye PG Umueri General Assembly bụ Chief Johnny Metchie ekwupụtago atụmatụ ya nwere ịlụchapụ ụlọ ọrụ ndị nchekwa n'obodo ya ma hafee ya n'aka gọọmenti steeti ya. Chief Metchie kwuru nke a ka a nọ na-atọ ntọala ya bụ ụlọ ọrụ n'Umueri kansụl Anambra East. Onye nta akụkọ anyị bụ Chibụzọ Ebudike ga-akọdalugo akụkọ a. Ya bụ ụlọ nche bụ nke a ga-alụ n'oke dị n'etiti okpuru ọchịchị Anambra East na West bụ nke a na-atụ anya na a ga-arụcha n'ụbọchị 20 na-abịa abịa. Mgbe ọ na-ekwu okwu na mmemme ịtọ ntọala ahụ, Chief Metchie nọrọ zonye ndị mmadụ okwu ụka ma kọwaa na ya bụ ụlọ nche bụ iji kwado mbọ gọvanọ Soludo na-agba iji kwalite ọnọdụ nchekwa na Anambra steeti. Ọ nọziri ebe ahụ wee rịọ gọọmenti steeti arịrịọ ka ha tinye ọkụ na-enwu n'abalị n'ụzọ dị iche iche n'ebe ahụ iji kwalite ọnọdụ nchekwa n'akụkụ nke ha. Ndị eji okwu agba izu nke gụnyere Sinetọ Iman Osike, Saima Edochie, Maazị Uchenna Nnazoba nakwa onye nọchitere anya President General nke ndị Aguleri bụ Emeka Chinwụba nọzi too Chief Metchie na mbọ ọ na-agba ịkwalite ọnọdụ nchekwa na mgbamgba ọmambala niile.